and the survival of master and at Thanksgiving and the war into the year, April 1 of the night of global nights in God International. So I have a great God. Apa nak sah dengan tujuan orang. Apa pagi siapa ni siapa ni pakai ni kan apa? Kalau pakai ni saya nak dia ni ho. Orang panon orang apa ni? Apa pagi siapa rice? Kita mahu ni siapa rice? Yang uji kata. Apa apa dia ni nak tu? Ada Indonesia dan ada siapa kemar? Kita boleh belajar. Awak mana ini apa ini orang pakai saya naik pokok naik pokok ni bagi apa ini yang main ini yang ini
Kai for the no look at that fucking from Sanchez Daniel Obonna. Okay. I'm from the blood. Wow. All the again, Samuel as a keyboard, the Kai St. Charles, no Botita. When I be the Doma, I have a classmate, a night of St. John International.
Okay. Abunde 10:30 and I'm about 5:09. Okay. And the amount of the now massive. Where's the on the Jamana? Naked which kuna Bunny Bunnelia, Ebo Night of St. John International. West Abel. Okay. All right. Thank you so much, sir. You are welcome, sir. Sir, thank you, man. Look at your face, sir. Architect Bios. Okay. Okay. Ọ dị ka gị na eze ka Igbo adị ka iji wee sị ka ị bịa nọnyere n'ụbọchị taa. Yeah. I near Kechiko night. Okay. The same day. Okay. And I felt like coming around Okay. to give him support. Okay. All right. That's beautiful. There's a forgot again, sir. Pius Ugochukwu. All right. Thank you so much, sir. You're welcome. Yeah. Sir, thank you, man. Yeah, I'm all right. Can I forget, sir? Sir Anthony Chukwudike Ejike. Okay. Okay, that's great. It's a good one on your okay. Okay. So I'm guessing the only name I got one Yeah. All right. Because I forgot how, sir. Anthony Chukwudike Ejike. All right. Thank you so much, sir. Thank you. Community High School of Oji. Okay. Classmate, hey, that's good. You're welcome. You're welcome. Today we are here. Sir, thank you, man. How did you get on your Yes, Ezeki Bowonya Kai. Okay. Okay. Then our mate. Okay. Community High School of 2 seats. Okay. Okay. All right. Thank you so much. I'm done. It's action picture. If you still want, we're taking more pictures. Okay. Ezigbo mmadụ. Ya tako. Ezigbo mmadụ. maka nwanne anyị na nne anyị onye otu anyị kwụrụ esisi ka ọrụ esi Igbo ebe ọ natara gasị akịta ka o so kana tụkọ ọrụ na ndị ọrụ na-ege ndị ọrụ anyị ọrụ tupu iwe na anyị na anyị maka mgbaghara nke ndụ ebe anyị ga-enwe na obodo ka ọ echisịrị na ha bụ nwanne anyị ụtọ ọrụ ndị Igbo ka anyị na-achị ndị anyị ebe mgbe niile naanị otu ekele ebe ka ọ gbara ebe anyị ọrụ tupu maka ndị na-eru udu ka ha na-eche echeta maka ọtụtụ ọka maka ha na-eche maka ihe na-akasị ọnụ dị na ntị otu ụbọchị ha na-eso ọnụ ahụ anyị ọdịbidoro nwere maka ngozi ka ọnwa nwere ka ego ụlọ ego na chọrọ anyị ma ya na-egbochi ka anyị kwuo isi ekekwe ka ọ hụrụ anyị ọdịbidoro nwere maka ndị niile nọrọ na ndị ọzọ nọ na nsogbu ya bụrụ ụwa ka ndị nwere ndị eso
Inye yo jana ko ni da desire of increasing. Ne ka so en taso ni na ka wa ko ni ko ko toilet. Wọ́n kẹ́ ẹ́ fún wa ta. Kò sí ẹni tó ń kẹ́ ẹ́ nígbà wí kí wọ́n sọ sọ ló ń jẹ́ àwọn àtàrà ìlú ní ẹ̀bẹ̀. Ká one nine one lórí ìgbà yẹn ẹjí ń lẹ ọ̀rẹ́ lọ́tẹ́ òfúnpọ̀ tó tó káàdì sí pápá náà. Ẹnìjà àlìjàlá bí àyà láàlá. Ìwé ẹ̀rọ àjẹ ní àpọ̀ nílà. Deploy the cabinet hand on part their work. They will prepare. I marvel. It's a full one. Nobody like talk, but you must hustle with your natural. You no finish, they won't fight us. If them they run, them no be catch up. I know they from say you're too righteous. No come they from say you're too like us. You no get the time for the hate and the bad energy. Come on, mind on make you pass like steady going like popcorn. Steady on my grind, oh yeah, what you want? Enyemaka ịdịnaka onye nwe anyị nna Chineke anyị na-ekele gị ọ gị mere anyị jee n'udo n'udo wee na-ayọwo ndị Igbo onye isi oche ndị niile bịara Kana na-ekwu ọjị nwata wetara nye anyị ihe niile na o wepụta isi onye ọbụla dị eji erite ahụike rite udo rite aga n'ihu mmụọ nsọ azụọ mkpụrụ obi si na gị Kraịst onye gburu n'ihi anyị ihe niile ọ na-eme ma ikupụta nwa ma ipụ efe ma igosi ịkọrọ ihe echiri ya na ite ma ihe niile echiri ya mkpụmkpụ na ọrịa agara ọka dị ihe na-arọ ma ise edere n'akwụkwọ ọya ka anyị jiri bịa emume ya site na anyị emewe na-emewe. Amen. ife niile onye ka enugwu n'ala onye nke mere na anyị gbakọrọ n'ebe a n'ụbọchị nke taa anyị bụ sista a na-akwa gị nabatakwa mkpụrụ obi mama anyị wee Florence onye nke hapụgoro anyị onye nwaanyị
are they for? Hey, how much are they? Everybody who moto. Man, I like they for. Hey, what was it? What was it? Oh, you're not here. Hey, you're very never as a kid. Better as a kid, better. Very, very.
Sa Chukwujekwu Samuel Ezekigbo ka ị mere taa ụbọchị gị anyị soro gị jụọ ka bịakwa ịkpọkwa oriri anyị na-eri kamgbe so ka obi dị gị na ụbọchị taa N'ụbọchị tata 14th December 2025 ahịa nkwọ na mbụ Chineke nyere m nwa ọhụrụ ụkọrọ Chineke mma wee bulie jee ụka ugbu a bụ otu my mother na-ekele Chineke ebe o biliri m n'ọkwa nke St. John International na-ekelekwa Chineke maka mmemme birthday m ncheta ọmụmụ taa na-ekelekwa Chineke ebe o mere ka m nọrọ ndụ n'ụbọchị taa maka azidenti nke m nwere tata mere ihe 3 years moto m ji somersault moto ya apaki ya Disemba 14 na-eru ndị mere ka ọ na-adị m si no anyị na-enweghị onye ga-amata ebe ibi no na nje kelee Chineke na ihe ọ na-eme m akarịghị akarị ọ bụrụ na ụmụ mmadụ na-enye ndụ agaghị egide m aka mana ọ Chukwu na-enye ndụ so ana m ekele Chineke onye mere ka m nọrọ ndụ n'ụbọchị taa n'agbanyeghị etu Naijiria siri dịrị ekele m niile bịara be m n'ụbọchị taa ụmụnne nne m bụ ese nwee bụ n'ime Nwachị kelee ndị ụga ga-awara si kelee ndị ụmụnna m okwu na ibe ndị ụmụ uchu kelee ndị St. John International afọ nwa eleta nna na ebudo ọga anyị ka evi n'ụmụ uchu kelee ndị ọgọ m kelee nwunye m kelee ndị Lovely Brothers Champion mmadụ niile bịara ebe atọ ka ejichebe oge ahụ erikere na-asị ọ ga-adịrị ha n'afọ n'aha Jizọs ezinụlọ a dịka ha ga-ala mụ na onwe m ga-ebigo n'ezinụlọ a na-ahụ ndị na-aṅụrị na ihe akụ na ihe enwe enwe na ịhụnanya na ịdị n'otu na mmekọrịta nwanne na nwanne. Daalụrị nne, kedu afọ nwa gị anyị na-eselebreti kwa n'ụbọchị taa? Nwa ọfụrụ Estabel, okay. Beautiful of Christ. Yes, Christ beautiful. Full of Christ. Yes, ezigbo mmadụ. Anyị na-ekele kezi afọ gị aha ọzọ. Afọ m bụ Nze Samuel Chukwujekwu Ezekigbo mana kịta ndị mmadụ na-akpọzi Chief Sam. Member Knight of St. John's International bụ ya. Daalụrị nne, Chineke nọnyere gị.